I'm here. They restricted us from entering the court premises. I'm here. Sir, please, anyway, can you tell us your name, because I can see you are putting on Igbo regalia. Prince Kanu is my name, youngest brother to Mazi Nnamdi Kanu. And I'm so much happy, excited. He saw me, call me by my name, J Park. That means I'm other than Mama. Thank you very much, Namuku. Can you say there is a trial, or I just want to ask? When a trial, when fair hearing. Ihe mere taa dị mma, ọ bụrụ ihe ọjọọ mere. Mkpebi onye ọkaikpe wụ na a ga-arapụ Mazi Nnamdi Kanu ka enye ya bel, n'ihi na ọnọdụ ebe ahụ na ebe a ga-anọtara ya mmadụ, n'ihi na nwere mgbe a na-abịa dị ewere ngwongwo si na kọt ka enye ya, ha na-ekwu ka enye ya okpuru oche ebe a na-ahụ ndị ọbịa, oche ihe onyonyo dị iche iche tiche n'ime ihe na-akpọ eavesdrop devices na-ege ihe a na-ekwu, so draw safe. So onye ọkaikpe anyị wee kwuo okwu gwa onye na-ebi ikpe si biko na alị anya n'ime ihe ndị a niile, na ọ ga-aka mma na arapụrụ Mazi Nnamdi Kanu, achọ ime ikpe ikpe ka ebido ikpe ikpe ka o si ebe ọzọ dị mma na-apụta ikpe ka ọ dịkwa na sandị ka mmadụ. So judge wee nyocha anya n'ime si na ihe ga-eme na bụ on the 19th of next month, which is March. Na ga rule on the bail application. Lawyer anyị wetara lawyer Ejimako, the lead counsel. Then on the 20th of March, na ga into trial. So him na wepụta chọrọ ime bụ na release on that 19th. Aga kwa trial. Esize boss na aga bụchi n'ụlọ nga o si wedro. So ha so time ya. Onye nwere ihe na-atụ anya egwu. Mgbe ajụrụ ndị gọọmenti ma ha witnesses, ha sị na ha mmadụ abụọ. Mmadụ abụọ ga-ekpe n'ikpe wetu ya nga. A na-eme eme. So ko si wedro. Nawoku, thank you. Go the eldest brother. Mba, the last born. Onye ndu tọrọ mmadụ tọmụa. Okay. Your name is Prince Emmanuel Kanu. Prince Emmanuel Kanu. Thank you very much. I've been very, very happy here. In every court hearing, I don't like it. Ndi Igbo buying most of Ndi Igbo adabia. Indian as well, that so whatever is there protested na bamba, and they seize his phone. Magagini, because his friend Mazi Nnamdi Kanu is here. Other tribes jury here. But I want to beg Ndi Igbo biko ka anyị akwalite maka this mgbapụta onye ndu, maka na a na-ekwu all the time na social media ama na yes na onye a nwere mmadụ. Ndewo, aha mbụ Maazị J Park okwu anya ọnụ ya gazie sa. Ana m ebe a mụ na nwaada Kalu, biko ewe n'iwe, achọrọ m ka in a nutshell egwu anyị na enwere kind of hearing or fair hearing or any hope for our leader Mazi Nnamdi Kanu, the prophet of our time. Okay, here una got to get I must say emere ofuma and ndị na-represent onye ndu ha gbalikwara ofuma putekwa ọnụ ha. Ịma ihe barrister Ejimako nọ na-ekwu ka enye ya bail today. Ọhịa nọ na hammer on, but the Nigerian government, their delayed tactics in Achoroko are not there because they don't have any case. They don't have any case. So their tactics can delay them and call on DSS every day. But the Kenebere Mazi Nnamdi Kanu Habale Rofuma. Then I say okay, now come 19th of next month, Nambaka again is the bail judgment. Hopefully I get near bail on the 19th and we'll take it from there. Okay, not of yoga, Kangari Bugoge. Dika Yamabo Ndina Esuzo, Pukwa, Wafu Bokaraka. With any hope, no one day the health condition. What about his health condition? Okay, and any of more okay, because all here people now do the comment section that their care is to know about Mazi health. Health or okay, at least that one I hope. Okay, I wanna no bata ni mekot tinun gara ni he barrister Ejimako kwuru maka o ihe ji na sikenye ya bell. Ihe ndị mere mgba ejidere na Kenya. Owu ihe ji ona akọ. Wokwanum lawyer, so I'm speaking as a family member. Here mere ya bro bere he, so ihe ndị mere ya obene enwe complications manante mananya ma ihe ndị ọzọ, so but onye ndu nwoke gbashiri ike.
o doro onye ọbụla anyawa akụkọ ọwụ so o nwekwana ihe ga-eme asị na ọ break ala down mana o shiri ezigbo ike mana mmadụ mana ime mmụọ ọ gbachiri ike so ihe m chọrọ ịgwa ụmụnne m ebe ọbụla na-ege ihe a this moment ihe m chọrọ ịgwa unu onye ndu nwoke gbachiri ike ka anyị nwa nọ there ka anyị hapụ lose hope mgbe ọbụla mbịa na my on social media space ịma ụfọdụ na-eche m ka m bịa nọrọ bewa akwa m kọwaa ndị emekwe nke a mee nke anyị adịghị eme otu ahụ maka anyị meozi otu a ka ihe anyị mezi respect ka ndị ọzọ mee anyị nwa ga na-enye ha hope na-eme ha ka ha mara na onwe ihe na-eme ihe ọbụla ọ masịkwara ya mee ihe anyị ma na onye ndị ga-apụta in one piece pụtakwa na ahụ isi ike soonest. Thank you very much. Aka m bụkwa nwanne unu nwoke bụ Mazi Jepak Okwanyo, Jepak Chief of Staff, Jepak Comedy. Wherever you are watching us, just kindly share, comment, and follow the page. I know for Ndi Igbo. Thank you very much.